na okenye nọdụ n'ebe a na-efie ndị akala okori otu ihe ọnụ efieli eti n'ime ebe ahụ. Ofu ndị Igbo ahụ sikwa na-abụ okenye fụ alụ okwu ha ọnwụ osi n'anya lebe ule. Enwere m nnukwute ọṅụ na mmanụ ebe atata maka na otego ndị Igbo si na nkịta fụla anụ gafee ya ema na nkịta ahụ na nwere anya ewu. A sị nka bịa nọnyelụ odee ibe m bụ Fada Sita dị mma Amakeze. Ọkwa na m kpọọ ya odee ibe m ọ kapamede ndị Igbo si nọ na-abụ ogwu onunu fụ onye ka ya ewu kpochibe. Ọ bụrụ ma ọ kapamede kama na onwe otu mụ na ya si malụ n'ebe anyị nọ malụ. Ndị Igbo si nọ ka onye na onye dị mmelụ ejiri sie ụkwa sisi bute mmiri. Ọ bụkwa na ọ bụrụ ya na ọ ga ha agha melụ oyi ji ebu mmiri ozuzo eruje oyi ozi. Abụ ka m sụtụ n'Igbo masị okwu amakọmasị oyibo nke otu ahụ kama ndị Igbo si kama anyị ekwuo ise ka ọ bụla asịsị kwuo ofu ka ọ bụla eziokwu. Abụ ibe isiokwu m na-agbodo bụ nke mbụ bụ ekene. Ndị Igbo si na puu bụ isi opi. Ana m ekene Honorable Commissioner for Education Basic Anambra State, onye ji mma n'isi nwe mma ada egwu egwu agafe eze anyị onye nwe anyị nwe egwu. Nke mbụ aka m ekene gị na gasị na nwafọ gị elu tata maka na oge mmemme n'izu kịtọ ga-aga o zitere ozi zite onye ga-anọchite anya si m na ọgwụ dabaha ọrịa na o zitere mmadụ nke na-achọgodo otu mmesi wee fụ ya kene ya wee fụzi ya tata ọnya mere ndị Igbo si na ọkwa ọdụ ka na afọ na-akpa ọkwa mkpọ ụzọtie mbe na-achọgodo ite okwute nwunye wee zili ọna tara akụ ka kọmishọna ana m ekene gị. Ọ sị ya na ilu inye elie echetaghị ka o lie ka ọ dịkwa ebe ọ na-adị elie echetaghị na alụ si ilu gegwa onye ama na-adị echere ya na ana m ekene na mma m ana m ekene gị na anya mfọ gị tata. Onye ahụ fụrụ ebe a onye kọwa ya ekwugo ihe gbasara ike ọrụ na uchu dị n'ọrụ ọ na-alụ na Anambra Steeti. Achọrọ m ikwu akụ nke ọzọ gbasara umeanị ya n'otu o si azụ oku na anya ọmụta omezuo anya okomoko a na-adị ndị okwu n'ime adịrọ n'ime ya. Ụdị umeanị ahụ dị n'ime Jesu Kristi nwee na ụdị mmụọ ahụ dị n'ime Jesu Kristi. Achọrọ m ka anyị mụta umeanị afọ kachasị n'ebe ụmụaka na-eto eto nọ na n'ebe ndị okomoko n'oge nke anyị nọ. Ana m amụta ọtụtụ ife na aka ya n'ebe ụzọ ebe onye mfugo ya na mmemme. Kọmishọna biko daalụ. Ọ na-abụ afọ ebe fụ ada ama na ndị mkpụmkpụ ezu otu ibele ebe Anambra Steeti gọọmenti abịaghị ebe ọ da-abụ esosie n'igu esosie mma n'igu ebidokwa iso n'osisi isi na mma n'igu ọ dịgo nkọ jize isi n'oisi ọ bụghịzi mma ka ị na-eso ife afọ. Daalụ nwa m Fada Sita akwụkwọ gị a enwere m nnukwute ọṅụ n'ọpụta n'oge nke anyị. Oge a na-ekwu maka ya ntị m ghe ọgha ehi nne. Achọrọ m ka m metụ aka n'ihe gbasara afa iji wee kpamkpama n'ebe ahụ. Ihe gbasara afa
afa n'ime iti n'ebe ahụ dabasị adaba dabasị adaba ụmụ okwe bụ afọ obodo akpọrọ aba afọ mana achọrọ m ine okwe anya dịka osisi omenka ji atọ ọ na-atọ ụmụ okwe ahụ n'ebe ahụ oche ya ejewe tii ya okwe bụ ofu n'ime osisi ndị Igbo nwere eji atụ ihe enwere okwe nwee ụkpaka nwee akpụ nwee ọchị nwee erigheri nwee ngwu na osisi aka eji atụ ihe eji atụ ikwe eji atụ ọdụ eji atụ oche eji atụ mgbo ọnụ ụzọ ama na ụmụ okwe ahụ otu ilebe ha bụrụ afa nkịtị omenka bụ afa o ji dị iche anya kava ifugo otu si weta afa omenka n'oge gboo enwere ihe ndị Igbo na-akpọ expert bụ di abụrụ nke husband. Ihe ndị Igbo na-akpọ expert n'oge gboo bụ di a ga-eji enwe di ji dibịa di nka di mgba di ochi di egbenu bụ onye na-agba ncha di bụ expert na-asụ Igbo owe nwe omenka wee nwee mkpụrụ mma ife otu si eji afa ejikọta ọtụtụ ihe onye ala bịa n'ebe ọkụ na-agba ụlọ tọlụ nkirika akwa n'ukwu ewe n'ọkụ na-agba nụ si na mgbe agwara ihe ọkụ agụọ nke mgbe n'ime afọ ịtọ na-abịa n'ime afọ ise na-abịa n'ime afọ ise na-abịa ọ bụrụ sọsọ na fado sta dị mma ga-edega ọtụ akwụkwọ ndị ọzọ mana onwe ha na-akpọ opus magnum ya bụ amachụsi ede ebunala eze ọnụ ọnya bụ opus magnum otu achebe suwede things fall apart akwụkwọ niile ndị mmadụ nụ things fall apart deje nọsụ ya wee hotel mana onye bụ opus magnum opus work magnum great na Latin the greatest work hotel and my grandma kita na last cover mgbe elicha a ga-asị na anọ mgbe wepụtara akwụkwọ a na-akụkọ aka n'ebe ọ bụrụ na ụmụaka ahụ 1958 mgbe wepụtara things fall apart na onye nọkịta na-asị na anọ mgbe Chinua Achebe wepụtara things fall apart a ga na-eji na-ajụ ajụ ka ego ọ dị kedu otu Musa ahụ ka ndị bịagasị enu kedu si ihe menụ nke a bụ nke mbụ nke ịbụa n'ime omenala Igbo mgbe onye na-akụwa okwu na akwụkwọ a bụ John na ngalaba Igbo ọ bụ a na akpọ ndị bịara ihe a na ndị ọzọ gasị ka ha tinye aka na ngalaba Igbo ndị ọzọ gasị aka na akpọ omimi ya abanyere m ihe gbasara akụkọ ifo na inu ebe aka nọ na-efi ụdọ na-akụ nke afọ maka na amamife ndị Igbo dị ka ụna iwe chọọ ka ịmagbaa ya amamife ndị Igbo bụ ekwe mmagba afịa ekwe mmagba ide ka ịmakụ anụ a ka akaghị gahuge ya ndị Igbo si na mmadụ na-abụ na-agwa ụlọ okirikiri na mmadụ na-achụ ibe ewelugo m akụ ifo na omenala ihe gbasara inu wee n'aka akwụkwọ inu nke mbụ mbido 1978 mgbe na-agụ nke ịtọ na college desi ya na 2007 29 years nna akpagharị n'ọfịa na-atụtụkọ inu ndị Igbo si na onye jere mkpa akụ ọkpataghị akụ onye daada n'elu ikpe akụ ọchịtaghị akụ na-eji na mkpa akụ na ọhịa akpata ihe gbasara Igbo bụ ọ bụrụ akwụkwọ ga-echita akwụkwọ ịsa na ịkọ nke iwe de nke amaka eze dere ha o si n'ime isie si n'okike si na amamife
si na n'ime ebe Igbo enwere amamife dị n'ihe. Ọ bụrụ na ịnụ ha asụsụ Igbo nụ ya ọfụma ma nweta nwa amamife dị n'ime ya. Ndị Igbo sịrị ife ọ sọrọ afọ ọnụ ya tobe ogologo, ife ọ sọrọ afọ ọnụ ya na-eto ogo, ya lụta na iko anya tọọ ya. Iko anya bụ nke a okenye ịmụ ha na nwa nke apụtago o yerita bụ 18 nke afọ ọ na-abịapụta ọ na-eto na-eme ya mana nke etego ọnụ ebe afọ Igbo bụ nne ha ncha niile. Igbo bụ nne amamife niile. Ya bụ nwa gị n'olu na akwụkwọ na mụọ French, mụọ German, mụọ Italian, mụọ asụ mba ụwa niile, mana ọ ga-amara asụ Igbo. Kịta ịsụ Igbo ịsụ ozigbo ọ ga-asụ Igbo asụ, nụ ya anụ, dee ya ede, gụọ ya gụọ, mee ya eme, ụzọ ihe ise. Ọ sụọ Igbo, ọnụ Igbo ịsụgharị ya, ọ dee ya ede, ọ gụọ ya gụọ, ọ mee ya eme. Ime Igbo bụ na ọ ga-ama oke ana nna ya niile. Mụrụ uzobe nna ya ochie, mụrụ otu esi aga ọjị, mụrụ otu esi eke anị, malụ otu esi ekwu okwu na ifite esue. Ọ malụzi akwụkwọ tinye n'elu o wee zuo. Otu a ka ọ dị ka a ga-sie okenye. Ebe anyị ọmụ ndị nne niile na ndị nna nọ n'ebe a, ndị nwa ha na-asụ sọsọ Oyibo, ọda afọ 3 ọ na-asụ Oyibo, ọda afọ 5 ọ na-asụ Oyibo, ọda afọ 7 nne ya na-asị na nwa aga n'Igbo. Ekwuo m ya nkịta, ndị Igbo si na onye maara ofu ụzọ amaghị ezi. Onye maara ofu ụzọ amaghị ezi. Ọ bụ sọsọ ofu ụzọ ka ị nwere esi aja Pita ịma n'ịmaghị ụzọ. Ị ga-abụ ụzọ esi ebe eje, ọrụ ụzọ esi ebe eje, ọrụ ụzọ esi ebe eje, ka ọ ya bụ ndị ilo nche ga ebe a ka isi ebe a na nwa gị ọnda ha na-ada afọ 7 asụsụ sọsọ Oyibo na oje wayek ọda English. Maka na a na-ebu ụzọ gbuo n'igwe gụrụ tupu Igbo n'ọnwụ. Ihe ebu ụzọ gbuo n'igwe gụrụ tupu Igbo n'ọnwụ. Iburu ụzọ gbuo n'ọnwụ, aka gị niile ga-abụ okwu ka okwu ya ejughị ahụ niile. Ka bido n'ebe a, aka na mprọb amụta ụlọ okwu bazụ ka ekenezie fada na-asị ya ka o jisie ike. Ndị ọzọ tibe aka nye gbasara omenala Igbo, aka were gbasara mbem na egwu ndị Igbo akpabeghị ya aka chacha. Aka nwere gbasara ọgwụ na otu ndị Igbo si agwọ ọya n'oge gboo, tụesi agwọ afọ otuto, isi ọwụwa, ọkele mgbawa isi, tụesi eji ime, ha si agwọ etuto, tụesi agwọ ibi n'oge gboo afọ n'oyibo akpabeghị nka ha aka. Aka nwere ndị Igbo ndị fugolo efu, ndị Igbo na-ewute ofu nni wee mete ụzọ nni 8. Onye ọzọ bịa ka ọ gbado anya na ndị Igbo kpọọ omimi ya, ọzọ baa na egwu ndị Igbo kpọọ omimi ya, ọzọ baa na amamife ndị Igbo filọsọfị kpọọ omimi ya. N'onye iberibe ka a na-egosi ọka na nna ya bụ n'abụ. Ka m kwụsịrịta ebe a, lụta na mbe na-aga n'ụzọ wepụta wee fụ ụmụ oke ka ha na-eke azụ ha zute na ngịga. Mbe wee sị ha, ọ na-esele ha okwu. Mbe sị ha, ụna na-ese okwu. Ha sị na nwanne m na-achọ ịghọrị m. Mbe wee sị weta na azụ ha ka nkele unu. Ewere azụ ha wee nye mbe nyaji azụ ahụ ịbụa gosi ha sị na nke aka ọtabilo tasịa nno, gosi ha sị na nke akago. Ọtabilo tasịa nnukwu ha, gosikwa ha sị na nke akago kịta. Ya ka mbe megide wee takpọ azụ niile ha. Unu ekwere ka mbe takpọ azụ anyị niile. Oke adịghị eri ihe onye nwe anya. Ndị Igbo sịrị arụsị na-enye ndụ. Ugo olu oyibo a na-eto n'azụ isi, ọ dapụ ịgabala onwe gị. Ndị Igbo sịrị arụsị na-enye ndụ afọta na onye nwụrụ anwụ. Ebee ka ọ nọ mgbe onye nwe ya nwụrụ?
arụsị na-enye ndụ afọta ya na onye nwụrụ anwụ ebe ka ọ nọ bụ onye nwụrụ oyibo ga-adị igbo ga-adị ụka adị kama nọọ nka nke ntị n'inu a nka ka ile na eze ji ebi n'ọnụ nka ka ile na eze ji ebi eze nọ n'ọnụ na-achọ anụ ọ ga-ata na-achọ chọọ ụgwọ ya ata mana o nwere ọkpụrụkpụ anụ nnu ya nso ọhata ya kemgbe iji nwa eze na ebe ile dị ọchala eze achala ile achala eze achala ile ha na-abụ bili n'ime ọnụ kemgbe ụwa iti ọkụ ọta ya iti azụ ọta ya iti anụ nke anụ ya nso bụ ile ọ na-emetụ ya aka ụtọ ka igbo n'oyibo na ụka ga-esu ya n'ọkọ ọnụ ọkọnọ nzuzu ka etile amamife o wee zuo oke ndị Igbo siri na ife na-ekilele mmụọ ịzaga ma ọ na-agba egwu abụrụ na egwu ịzaga a na-agbakazi ọ ka malụ mmụọ ya ada ịzaga na onwe wee sị na o nwere ihe m ekwu sọsọ mma gbachara egwu ọnwụ na ikuku eko ọ ya mere na ịzaga na-agba egwu ikuku n'iku ejejide aka n'ụlọ akwụrụ ka ikuku na-ebutu na m ịcha ọchị achịna m ọchị iku kụcha akpụkpọ akwa ya bụ na a na-ekele fada si ya jisi ike na nkịta nke arụ a na obele ka arụ ọ bụ ya aka bete ka esi eje be mkpụ nwayọọ nwayọọ ka eji alụta ofe dị ọkụ a ga-eji ha n'ubi nna anyị ruru ahịfịa wee gbahapụ ya anyị wee nọ nwayọọ nwayọọ na ofu onye a da-achụ nchi bala ọfịa gbachie gbaa anụ anyị onye na-agbachi anụ elu chọọ ịchụ nchi chụọ ọ bụrụ na ọ nụrụ ka ị na-achụ ebe ka ị ya agbachi daalụ ka ọ bụ otu a